akụkọ ụwa ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofini ITV ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị Ofini Ikenna. Tupu anyị agaba n'ihu, nụrụ ọkwa dị oke mkpa. Emeela ka ndị ụlọ ọrụ anyị mara na-achọpụta na mkpọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ coronavirus. Ị ga-enweta ya ọsọ ọsọ n'etiti oke ọhịa Sambisa Forest. Iwe gị adị n'ọkụ. Nụrụzie akụkọ anyị ka ọha n'uju. Ọgbakọ anwụnta niile nke ọwụwa anyanwụ nke Naịjirịa mere. Ọgbakọ malitere ngwa ngwa ọkụla elekere 8 nke uhuruchi mgbe ọnwa Juun gbara mkpụrụ ụbọchị 4 n'ime afọ anyị nọ n'ime ya. Onye kpere ekpere mbido bụ ọkammụta anwụnta Micro Escavel bụrụkwa onye isi oche anwụnta Improvement Union aka Onyaya na nwanne ya. N'ime ọgbakọ a ka ha kpara nkata ma kpebie otu ha ga-esi kesa ọrịa ịba, n'ihi na akwụkwọ nsọ mere ka amata na ngọzi na-adịrị ndị na-enye enye karịa ndị na-anara anara. N'ihi nke a ka ha ji wee kpebie ikesa ọrịa ịba otu ntabi anya. Mgbe otu onye n'ime ndị nta akụkọ anyị aha ya bụ Ọzọdịmgba na-agba onye isi oche anwụnta Improvement Union ajụjụ ọnụ ka o mere ka anyị mara ka obi ya dị. O kwuru hoohaa na obi adịghị ha mma ma ọlị, n'ihi na gọọmenti na-esara anya wee were ugwu ekwesịrị ịkwanyere anwụnta na-akwanyere coronavirus. N'ihi nke a ka ha ga-eji gba mbọ hụ na ọrụ ha ga-abụzi pịara awọ pịara mbara. Ụmụnne m, ọ dị mma. Gọọmenti ala anyị bụ Naịjirịa na NCDC ayọla ọhaneze dodododo ndoliko ka a na-ekpu ihe ndị oyibo kpọrọ nose mask. Mana anyị chọpụtara na ihe a bụ oke ibu arụ nyere ọtụtụ ndị mmadụ. Anyị wee jiri ohere a wee na-ayọ ọhaneze na enwere uru nose mask bara. Uru ndị a gụnyere: nose mask ga-eme gị ka onye iji ụgwọ ghara ịchọpụta onye bụ ọzọ. Ọ ga-enyekwa aka ikpuchi eze gị, ime ka onye nọ gị n'akụkụ ghara ịma na ịtara atụ ụtụtụ ma kpuchie eze ule gị. Tupu anyị achịkọta akụkọ ụwa nke ụbọchị taa, nụrụkwa ndụmọdụ dị oke mkpa. Ndụmọdụ nyere mmadụ niile maka ọrịa bụ coronavirus. Ọrịa bụ ọrịa jọkarịrị udene na njọ ma sikarịa nkakwụ n'isi, n'ihi na mmalite okorobịa na agwa ọbịa bụ ịtụ egwu coronavirus. N'ihi nke a ka anyị ji ayọ ọha na eze dodododo ndoriko ka ewepụ aka enwe n'ofe tupu ahọrọ aka mmadụ, ma marakwa na ọrịa bụ coronavirus ga-emesịa bụrụ akụkọ ifo dịka ọrịa ndị ọzọ si wee bụrụ akụkọ ifo. Ọrịa ndị gụnyere ekpenta, otoro, kịtịkpa, obiri n'aja ọcha, ebola, isi agwọ ncha nke a na-akpọ ọkpụ isi eringo. Atụla egwu ma ọlị, aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Gbaa mbọ na-ege Ofini ITV. Ọ bụ ebe a ka ọbara mgbali elu ga-akwụsị ma mee ka okpo mmiri gị na kpamkpam. Ọka akụkọ ka bụ Maazị Ofini Ikenna. Atụ n'ụjọ ma ọlị, mana amara na-adị ere kerozin na supermarket.